Ndewonu, ụmụnne m na ụmụnna m. Anyị na-ewetara unu akụkọ nke taa. Akụkọ nke taa bụ akụkọ mere n'ezinụlọ Nwaada Ifeọma. Nwaada a kọrọ akụkọ otu nna ya si tụfuo ohere ndị o nwere iji mee ka ha baa ụba nke ukwuu. Nna m nwụrụ n'afọ 2021, mana tupu ya anwụọ, o nwere ihe ndị ọ kọrọ anyị. Otu n'ime ihe ndị pụrụ iche m ga-echeta ụbọchị taa nna m kọrọ m akụkọ maka ya bụ ihe mere mgbe nna m si na ọ lụrụ nne m ọhụrụ. Nna m bụ onye maara otu esi ese foto ya na-akpọ taa digital printing. Nna m bụ onye mụtara aka ọrụ a nke ukwuu wee mee ụlọ ọrụ ebe ọ na-arụ ọrụ ziga ya n'Aba n'ihi na ha mepere ebe ọhụrụ n'Aba. Ha wee site nna m n'Aba. Mgbe ha sitere nna m n'Aba, nna m alụọla nwaanyị ọhụrụ. Nna m sị na o nwere otu ezinụlọ bụ ndị agbata obi ha, na ezinụlọ a